Ọtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, aga m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite Nwadama anyị na-akpụ alụ. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, dịkwazi ọrụ mmụọ dị iche iche. A sị nka chi taata bụ Orie ritere anyị ihe ọma, anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị m ihe anyị ga-eri bịa, ihe ya eri ya bịakwana. A sị m onye chụba anyị ya daa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị n'ala ya pụrụ anyị ome. A sị na anyị ga-ejere obodo nara obodo. A sị na akakaka ya ma anyị, jijiji ya ma anyị. A sị m onye fụna anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya nwụ. A sị m ebe bere ugobere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m nkwukwa ya ọhịa kwuru. Ise abịa n'ụbọchị taata bụ Orie wee sị ka m kelekwa ụmụ Igbo, wee gwakwa ndị Igbo ihe o kwesịrị ịma, na-akpọkwa ụmụ Igbo ka anyị chighata back to our root, na-agwakwa onye Igbo ọbụla ka ị na-agọkwa ọfọ, na-ekwubi okwu, maka na ihe i kwuru n'ọnụ ka mmụọ na-anụ. N'ụtụtụ tata agọọna m ọfọ kwubie okwu n'isi ndị enyi m niile na ndị niile na-egburu mmụọ anyị ji arụ ọrụ anụ, ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Gọkwazie ọfọ n'isi ndị niile na-eche ihu na East wee na-aga ọfọ. M na-akpọ ndị Igbo ka anyị gawakwa ọfọ for 21 days. A sị na ị were ezigbo obi na-aga ọfọ a na ihe ọma ga na-eme gị, ka ị ga-afụ ihe dị iche. Ọ ihe m kwuru. Na-agọkwazi ọfọ n'isi ndị enyi m ndị na-agwa nnecha onyonyo a ha tụsarịa ndị ọzọ maka ihe mere ofe onye ama ezu. A sị na ụnụ ga-abụcha karịcha. A sị m onye ọbụla esi anyị na-awa aja ya were nke chụọ. A sị m onye a na-ana ndụ ya zuo n'afọ, na onye n'afọ. Ọ ihe m kwuru. Ihe m na-ekwu n'ụbọchị taa bụ maka ebe ahụ ka m kọwaa ụfọdụ ihe m kụzigoro mgbe gara aga, mana ụfọdụ ndị mmadụ ka na-abịa na meseji m na-ese ndị m ozi na WhatsApp na-ajụkwa na ha ghọtasịrị, ụfọdụ ụkwa new followers. Wee sị ka nkọwakwa ya ọfụma, mekwa practical ka iwe ike ghọta ya. Isiokwu nji wee bịa n'ụbọchị taa bụ etu mmadụ nwere ike isi wee purify ya onwe ya. Na ewekwuru na nkụzi kụzigoro mgbe gara aga na ọdịnala Igbo na anyị nwere sacramental, ihe ndị ọcha kpọrọ sacramentals, ndị ụka ọbịa. Anyị nwere ihe eji arịrịọ na-achụ aja dị iche iche. Ihe ndị a niile bụ ihe sacred things. Ụfọdụ bụ ihe si n'ihe okike nke Chukwu, ụfọdụ bụkwa ihe si from animistic production. You understand? Agwara m ụnụ na we all are beings created by the Almighty Father, the unmovable mover. Kwuo na all the animistics, kwukwa na human being we are all animals, but human beings we are higher animals. Understand? Because we have spirit spark. Anyị nwere spirit. Mmụọ anyị nwere ka anyị ji wee karịchaa ụmụ lesser animals, because lesser animals enwere substance of spiritual spark in them. All that spiritual spark ka anyị ji wee bụrụ humans, while they are lesser animals. Do you get? So, but here na-achịkwa onye mata m ji esikwa na anyị niile we are all animistic, and the enwere elemental beings na-eje ozi in the gross material, the material world, and mgbagobezie. Ọ bụrụ maka spirituality ka m bịara ịkọwacha, mana ịchọ ka nkọwala gị ebe ihe ị kwesịrị ịma na human being na run into challenges of life because they refused, because of their ignorance, to adapt to the laws of nature. Nature is life. And whenever you make yourself an enemy of nature, or you are moving against the clock, against the laws that governs the universe, definitely you will run into challenges and troubles. But any challenges human beings face today, name it spiritual, name it health challenges,
the solution is in nature. Yes. But look at what Joel 4:6 say, my people are running into challenges because of their ignorance. So if you are ignorant of how things works, you will always run into challenges. Be it spiritual, be it financial. Example, agwana m ndị mmadụ mgbe m kụziri nkụzi gboo wee gwa ndị mmadụ na even to be successful in everything you are doing, both spiritual and financial, you must understand the principles of how things work and apply them. You can never be successful ma ọ bụrụ na applied on those principles that bring success. You get is natural law. Then Ekawazi with all align yourself with all the entities of powers that follows you, because human being there is radiation that follows us, and if you know how to apply these natural things, believe in me, you will be happy indeed. Akwara m wee gosi ụnụ ebe esi ebidogodo preamble. So na ihe aka na-akpọ alligator pepper ose ọjị yara afịa. O nwere small seed na-adị n'ime wee sị gị na seed a echefukwana maka na ose ọjị adịghị eji ifere iji seed a wepụta one were na ejụcha ahụ. Agwa m na ụbọchị nkụziri etu esi eji ya ajụcha ahụ n'ihi na ajụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, ụchụ nwoke gbara, ụchụ nwaanyị gbara, ụchụ ikwu gbara, ụchụ ibe gbara, imesịa gị tọwa ya n'akụkụ wọlụ ebe nwaanyị ọ nọ na nsọ enwere ike inyefe ya ihe nkwu. Nke a bụ ofu. Nke ịbụọ nkụwakwara wee sị gị na ị nwere ike iwere mkpụrụ ịnọ tinye n'ọnụ, mkpụrụ ya n'ọnụ wee kwubie okwu, ikwubichazi okwu, ịta ya, ịtasịa ya, ejebụpụ ya pụa 4 times, representing afịa na anụ ụbọchị na anọ. Kwụkwazi anyị nwere ike iwere etinye na mmiri iji asa ahụ. Nke a bụ ihe mbụ na mbụ, the starting point onye ọbụla bụ onye ọdịnala kwesịrị ịma. Nke ọdụkwa o nwere mgbe gị na ya pati na ya emekọ ihe, o nwere ike ọ bụrụ onye abụrụ nwunye gị kaba adụ were ose ọjị tinye na mmiri wee sapụ ụchụ. Ị na-asị ya, ị na-ekwu na ị na-asapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ. Lụtakwa na ihe ọ bụla mmadụ kwuru n'ọnụ n'ọnya ka mmụọ na-anụ. Ịghọtara ya? Nke ose ọjị aga. Ihe ọzọ nji maka ya ịbịa kọwa taa bụ gbasalụ akwa ọkụkọ Igbo ka eji mmadụ nwere ike isi ji wee ze mmụọ iwe. Yes, akọwago m ya, mana achọkwa nka mee practical taa ka ị wee ghọta ya. Ihe a nji bụ akwa ọkụkọ Igbo. Why akwa ọkụkọ Igbo? Akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. Ọ bụrụ na ọkụkọ gbuo ya, nwa nọ n'ime ya. Ịghọtara ya? Preferable akwa ọkụkọ Igbo use na Greek. Akwa ọkụkọ Igbo wụ best because ọ bụrụ formulated. Ịghọtara ya? Akwa ọkụkọ Igbo is what you use because ta nwa dị n'ime ọ bụrụ nke a formulate. Mana ọ bụrụ na nke a dị natural, and we are talking about natural things here. Iweta akwa ọkụkọ Igbo nke anyị na-egosi gị bụ nnu na mmanụ. Ịfụrụ ya? This is red oil. Ịfụrụ nke a bụ salt, nnu. Now ihe ị ga-eme bụ lụta na ọlụ mmụọ ihe i kwuru n'ọnụ count so much. Ihe i kwubiri n'ọnụ gị ka mmụọ na-anụ. And remember na ị ga-ekwubi positive things that will happen in your life and it will come to pass. Dibịa na-arụ ọrụ fine and good, mana echefukwana for your own end ikwubi okwu, because n'ụfọdụ ọrụ mmụọ ụfọdụ a na-alụ o nwere ebe enyi ka gị nwa kwunye okwu, nwee ebe enyi ka gị nwa na onwe gị kọnkọ si ise. Ọ ụbọchị nkọwara wee gwa ndị mmadụ ihe kpatara ndị Igbo ji ekwu ise, wee kọwaa na ise bụ ka ihe niile agodolo ka o si n'ọfụdị ka o jupụta n'ọnụ na-awụfu. Ise bụ
nọmba ndị Igbo ji ajustify na ihe ejugo n'ọnụ na-agafu agafu. Ọnya ka eji eyuzu ise maka na afọ na-anọ ụbọchị na-anọ go 4. Then the one dị on top to crown it all na o juziri mụma. Ịghọtara ya? So onye maka eji ekwu ise. Ndị ụka na-ekwukwa nkefa mana n'ọdịnala Igbo ise minụrụ ka o si n'ọfọ ka ihe anyị gọrọ n'ọfọ ka o ju ka o mezuo n'afịa na-anọ ụbọchị na-anọ jupụta wee mụọ ụma. Ịghọtara ya? So iweta akwa ọkụkọ Igbo agwara m gị na-elota east na east wee ebe ọwụwa anyanwụ and ebe a ka blessings flow from the sun. Remember, the sun energized the entire creation. So iweta akwa ọkụkọ Igbo a izie n'anyanwụ wee sị ọ bụrụ na ọchị onye ụwa ka iji eze iwe sichi onye ụwa m ị nwere ike izie n'anyanwụ isecha ya n'anyanwụ ọ bụrụ na ebe ibi adịrọ conducive enough ịnọ wee practicalize ya isecha ya n'anyanwụ maọbụ ịnọ n'ime room gị mana echefukwana iche ihu na east. Agwara gị na 4 corners of your room nwere side nke face east. Ọkwa eziokwu? Side o nwere side face east. Side ahụ face east ka ị ga-efesi wee gbọchie onye ụwa gị n'iji akwa ọkụkọ Igbo a. Akwa bụ ihe dị ndụ n'iji eze ya iwe ọbụla ọ na-ewere onye abanye n'ime akwa izichacha ya iwe anwa iwe sịa na nnu na mmanụ anaghị ese okwu. Na nnu na mmanụ adịghị ese okwu. Nke a bụ nnu, iweru nnu a tinye n'ime mmanụ tọnụọ ya wee sịa ya na ya akwa na nnu na mmanụ adịghị ese okwu ịpụ ka si etinye imerụkwa ọzọ sị ya na chi onye ụwa m na nna eze gị iwe tata bụ orie na-asị ụzọ iwe ọbụla ị na-ewere m ya ze na gị ma akwa na nnu na mmanụ adịghị ese okwu. Ihe a ka ị ga-edewe na mmanụ ahụ akwa dewe right round itecha na-atụgharị ya asịa na nnu na mmanụ adịghị ese okwu itesịa ya right round itesịa ya right round itesịa ya itewe right round itewe right round itesịa ya iwee sịa na nnu na mmanụ adịghị ese okwu na biko n'iji akwa eze ya iwe emechaa ya chọọ ebe ụzọ gbara 3 maọbụ 4 tiwe anya bụ akwa iwe 20, 50, 100 na ego n'ọbụla ị nwere iwere ya chụpụ anya ya bụ junction. Ego ahụ ị tụpụrụ bụ ihe aja taiti ego eji achụ aja. Then imesizie ya ọ bụrụ na ị nwere ọjị nwekwa ike jiri ọjị gọọ ọjị gụchaa ihe niile gụọchie onye ụwa gị na ihe ị chọrọ na ọ bụrụ na ihe dị etu a mere gị n'ihi eme nka and kawakwa ahụ ihe ndị ahụ mere gị imezuo nkwa ike. Ịghọtago? Onye ọbụla na-ekwe mmụọ nkwa ghara imezu nkwa chọrọ ka a pịawa ya azụ ọfụ n'anya. Ịghọtara ya? Kwe nkwa ihe ị ga-emewu kama ị ga-ekwe nkwa ewu kwe nkwa ọkụkọ egopụtazi ime nke ewu. Ịghọtara ya? So ya bụ kama ị ga-ekwe nkwa ihe chi ọkpa anọ kwe nkwa ọkụkọ ihe ji ọkpa anọ pụtazie ime ka ofu imechaa ya ichefukwa na iwere akwa je tiwa na ebe ụzọ gbara 3 maọbụ 4. Etu isi wee mee nke chi gị etu a ka ị ga-esi kpọkwa ya ancestors si ado iwe ha dajụọ n'ihi mejọrọ ha biko ha gbaghara gị. Isikwa the same process isi mee nke a mana nke ihe nke ahụ na ihe ị ga na-ekwuzi n'ọ ya ancestors ndị ichie ebe nne na ndị ichie ebe nna ka ị ga-akpọ wee ze ha iwe. Etu a ka ị ga-esi wee mekwa ma nke ndị mmiri entity support sị na-ekwu ihe ahụ maka na onye ejiri ego ime ya etu a wee ze ndị mmiri iwu si ha biko ya ewezụnara gị iwe biko n'iji akwa eze ha iwe ha biko ha meghere ụzọ ka ifu ego na ifu ego na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị imesizie ya nke bụ eziokwu na ime ihe a na-agwa gị n'ozi ọma ya afụ ego. Ị nwere ike ọ bụrụ na ị chọrọ ime nke chi gị mee ndị ichie mee ndị mmiri ị nwere ike ime ha ịtọ in a day nwekwa ike ime in separate days. Ihe dị mkpa n'ime ya imesizie ya ụdakwana ya etiwa ya na junction na ọ bụrụ na iji ọjị mgbe ị na-eme ime a na-emesi ya were ọjị gọọ ọjị gọọrụ chi gị gọchaa ya iru na junction etọwa ọjị tiwe akwa were ego aja tụpụrụ ha ịnaba. Etu a ka esi mekwa nke ndị ichie etu a ka esi mekwa nke ndị mmiri mmụọ na-agbawa ụgwọ mana chetakwa na ihe ị na-eme bụ ka i wee ze ha iwe ka ha wee meghere ụzọ na ifu ego ka ị bịa rụọ ọrụ dị n'ụzọ gị. Lụtakwa na aja ya ị chụrụ abụrụkwa na ịchụzi aja ije balansị ara onwe gị ego na-abịa ịnọdụ ya na ihe ijikwa ya nke ahụ ka izegoro ha iwe wee gwa ha na icheta
then maka na o nwere aja bụ na aja aja a na-anaghị aja ka isiere ha ite ga isiri ha nri. Nwa aja bụ na aja a na-anaghị na ị ga-eme saraka. Nwa aja bụ na ọ ga-egburu ha ihe mmee daiz gbupụ ọbara natagorosa aja dị iche iche. So nke ị na-eme kịta ahụ ka iwe ezogoro ha iwe gwazie ha meghere ụzọ ego na ego bata na ya bịa chọpụrụ ha aja ndị fọrọ chụọ aja gwara na ya achụ. Etu a nsi wee bịa ka ị ga-esi wee mie nke bụ eziokwu na ime ihe a n'obi ọma ị ga-enweta simoni. Ngwa ọtụtụ ndị mmadụ nkọwara ihe ha mee ha fụwa ego n'anya na echefukwana isi ya testimoni ma ọ bụrụ na ime ihe a ngwara gị nwechiri mma maka na-ekene nwaanyị na-agwa akịdị ga-adị enweta ọzọ. Ihe a bụ ihe a m kwuru maka my followers. Ọ mmụọ m na ya so kụziri ya bido and so far ndị niile na-eme na-enwe testimoni. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochitubelu. Inwe ajụjụ n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzigo gboo maọbụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, my mission is to help people live better life. Send the other message na 08057837672. Eze-Ana Ugochitubelu. Welcome. Ya gazie na ọfọ.